Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ekene m unu biko na o nwere okwu na-akpọtụnụ nji wee sị ka m mbịa gị ya ọnụ. Biko nụ sidosa love aside, sidosa emotion aside, and sidosa gịnị hatred aside, let us talk. The video na let's talk. Because abụ m number one thing about me is that I like ebe eziokwu na-adị. Ihe ọbụla gwagoju m anya that I cannot discern something there and I may ekwu okwu near about it. Go and check about me. If for this video, go and check my page, go and check my channel, everywhere I follow me. Ihe ọbụla na mora that I cannot discern the truth from there, because I would love to stand on my ground, because echilue kada sina no okwu m chejile echeji ona nkwukatal kuwebi. No, if I have nothing to say, I will just keep quiet. Because Bible make I na a fool once is quiet is also regarded wise. Ka happier on now. Get into kuno know my point regarding this issue and ekwu ya. Get into kuno fo ihe nwanya anwaku. First, because na mane pick point from point to point. At least by then una aghọta ebe milisi ebe na opi igbogo. Nene this first point na this video kuno fo ihe nji maka ya wee na-ekwu. Asena amụma Ebuka na-ebu na 2021 na ọ na-aga n'ebe nọ. Nwa nwoke nke ịtọ na nwoke were na-ajụ ya sị ya na ihe mere ya kpọ aha ya kpọ ya sị ya ha akpa aha na ọkpa aha o ji etisa family. Mana o tisagonu family weda ma ọkpa aha ma ọkpa aha. Ntori aha ka nna akpọba m. Nwa m aha bụkwa ya jụrụ ọnụ ya gwa m na ọ bụ nwunye ya ofe na ọ bụ m mere ihe a. O tibere ya na nwoke. Na mmanya adịghị n'ụdị ya at last ha niile ekwekọrịtazie na ọmụ mere. Unu anụgonu ihe mma yukwu na vidiyo na this part na anụnwa. O nwe ihe nchọkwu unu ghọta n'ebe anụnwa na ihe anụnwa na scenario all nwaanyị anọ into this pain. Please and please, I beg you all, listen to this woman. Iji na hate nene video anụnwa, and also iji na love and emotion nene video anụnwa. Because why? People are beginning to say something like, and which I will get into problem with people. Mama, biko do achọrọ m ịgwa gị na biko iwe n'ihe a m chọrọ ikwu na. Number one thing m need ịgwa gị bise na nwa gị nwoke nụtara ajọ nwaanyị. Nwa gị nwoke bụ ihe bụ ụzọ nụta gịnị ajọ nwaanyị. Because now esi na this video bụ na people they abandoned you. Because na gịnị mere ihe anụ emewego na onwere amụma Ebuka Obi bụ na 2021, which I will still look for it. At least na media people are working on it. People will still come out and say things about it. And I also want to celebrate your daughter for keeping record of the second prophecy, the second gịnị prophecy, which means na something emego 2021. And from my understanding na this thing I don't sure we go on before 2021 or no we go 2021, but we still get to that level. Number one, you need nutala, because from your own words, it's in a buzo where say, at least we all watch that video. I say buzo where say no mama digi mama dear na me I ha no. Take note, mama digi and then I'm going to engage here na problem, because now you watch the second prophecy Evangelist Ebuka Obi. Why are you always fighting with your wife? Why are you quarreling? Or say no matter. See, we are heading somewhere. Mala na nwa nụtalụ nwaanyị ọjọọ, because na the girl ebutegi ihe n'obi. Ọ bụ na obi ihe ọma n'obi nya nke a dịlị ya, mana for entering into a family and wanting again accusing the woman first bụ problem. Because why? If your children are intelligently spiritual, heaven and mother is spiritual, they intelligently spiritual, they will not be physically daft. They will not be spiritual, they will not be physically daft, in the sense that now only head to know what people don't know. The girl loku may be right, she may be wrong. Why did I say that? Because 70% of what she said will be wrong. Because why? Only I say a man no wa. Because na Igbo somebody spiritual man na if mother nan law
the things you see are not really what you see, because somebody may use somebody's face in your dream to come and talk to you. That is why you need to be spiritually intelligent and physically intelligent in order to confront things of the spirit. My first note here is that now, with this division in your family, not prophecy. Prophet Evangelist Ebuka Obi, not the prophecy. Because why? Before Omoge Ejen and Evangelist Ebuka Obi, take it or leave it, Omoge has visited several prayer houses, whether fake and original. Whether again fake and original. We are heading somewhere. Then on the second video, no, we are coming back. So Chineke ka ntụkwasara obi ọya maka obi mmadụ. Ọ bụrụ amara Chineke anwụgo m ite ọya. Ute ibu mbụ karịrị m mana agbakọtara m azụ. Ọ bụrụ onye na-ajụ ese m. Ha asị nke dị ọkpara ntara afọ niile ntara n'ebe ọ nọ ma ya bụrụ na ọkụ ụmụachi ibe ya nwa ihe ọsọ ma akpọzikwere na fon ma ọ bụ ajọ nne na nwanne nwe ka ọ kọchara ya akụkọ m ma akpọzina ma bụrụ ezigbo nne, just like that. Enweghị ụdị voice note na-etebere ha ọ da-ajụ ese m. Now, welcome back to another section. Now, una forgotten now. Nwaanyị anọ n'ime alili. Physically, this woman is alive, but spiritually, this woman is heartbroken. Because why? Obole ihe ụmụazị jete n'ije. Ihe ụmụazị, ihe ndị mmadụ ji adara agilokwa is that no Evangelist Ebuka Obi is in the picture. Mana, can they come out and say and name places Hajeguleje before they eventually get to Zion? Because I will still stand my ground. Nwaanyị akwulokwu mgbe is also na the ụmụazị asị na Evangelist Ebuka Obi told them not to, that he will not call name. He will not call name. But she said something like, whether na akpọrọ afa ma akpọrọ afa, family Isiagu bụ no Isiagu. But let us say the truth and nothing but the truth. Ụmụazị nwaanyị has been going from one place to the other, from one place to the other, from one place to the other. And they go so many places before they finally came to Zion. So see, that's why I said from beginning, those sign hate aside, those sign love aside, those sign emotion aside. Let us reason with intelligence here. Onye ikpe ma segwe na ikpe male, onye ikpe na maro segwe na ikpe mana. For now, ikpe na agba nwunye nwanne gị nwoke, ikpe na agba nwunye nwa gị, and ikpe na ama gị na ụmụazị gị. Those two that stood by you, ewepụrụ m ha okpu. Ebe ọbụla ha nọ, I really appreciate and celebrate them. I really love the fact that not everybody left, because now emela na etelo gbe etelo ose. Ndị na nwere nne na ebe akwa, ndị nwere nne na ebe kwa akwa. Ya ebe dị ka ya nọ n'ụwa meta onye ọbụla mma. Una na ghọta. So now, nenekwa another point from this video nchọkwu unu megini pay attention to, because we are heading somewhere at this video. Ihe nchọkwu ka eziokwu pụta ihe. Open ndị bụ na peace. Nwere onye mụ na nwa mụ na ya na-adọ ndọrọ ofu nwa ka di mbụ. Sọmsọ ofu nwa ka ọrụ, ofu nwoke na ofu nwaanyị ka nne ya mụta ya anwụọ. Sọ mụ na ụmụ m bi n'ebe ahụ di m nọ n'ụlọ. Anyị gbabara mbọ rụta ụlọ. Emeghị oke iburu ọzọ bi ebe ahụ ọsọ m. Ebule na-akọ ihe na. Biko nyere m aka. Ọ bụrụ na onye azụmazụcha ya gbuo ha amaghị egbughe ụlọ ma agbarụ m. Nyere m aka n'ebe Ebuka Obi dị. Anyị abịakwana now gee na ntị ka unu nụ. Nwaanyị si na adịye bụ sọsọ ofu nwa nwoke na ofu nwa nwaanyị ka ha mụtara na be ha. Ofu nwa nwoke na ofu nwa nwaanyị ka ha mụtara na be ha, which means na di ya ha isi ho n'enu wee da. I don't know how people reason. Di ya isi ho n'enu da. Evangelist Ebuka Obi kwuru na message ya sị na, let us dosa hate aside, let us dosa love aside, let us work with dosa emotions, let us work intelligently now. Now, nwanne di ya ọ ka nọ ndụ? If the question is yes, can't she too onobo inside the member? Onobo inside and at the family? No, now let's talk, because nwanyi is pleading for peace in her home. Nwanyi Megan is pleading for peace in her home.
because the children deserted her. The children became a thorn on her flesh. The children broke her heart, and I feel her pain. That is why my video I don't circulate in the morning. I never came out to say things. Video I circulate since yesterday. Follow. That is why I go video where's Simba? Kai so like this now. Now, mpu na ha bi di nwanyị anwụla anwụ lụtala ụnọ ọ na-ata afụfụ wee lụta ụnọ. The man again gbalụ mbọ wee lụta ụnọ, because there are so many fathers nọ na Igbo today na lụtara ụnọ wee nwụrapụ ụmụazị. Ọ dịrị izi nwaanyị anyị mụgide ụmụ ofu nwaanyị mụọ ụmụ isaa ha chere na ka nọ ndụ. Ọ bụrụ na ọ na-ata winch, let me tell you what will happen. Ọ bụrụ na ọ na-ata winch, by now 2 or 3 children ọ mụta ka ya nwụgo. Man, I also celebrate this woman because even in her predicament, she still admits to the fact that she's a Christian. And that doesn't change her faith. She still believes in God. She still wants peace in her family. Now, ndị be ụmụ nwanne di ya gos ụmụ sikpo ya na mpa mụtara di ya family ya mụta so tu nwoke na nwaanyị di ya nkịta anwụgo. So ebe ahụ di ya ha si wee pụta ona di ya nwere onye nwanne bụkwa nwanne that wants to do with nwanne, because na imasem now na so ebe wo so no na di ya anwụgo ọmụta ụmụ nwanne di ya bi nke nwaanyị ọ bụ na ọ ka nọ ndụ nyakwụ bụ insider ọ ya asị na ọ nwere somebody that related to them. Ọ ya sị na asị na onye mụta di ya ahụ ọ na mụtara ụmụ ọzọ. Onye mụta di ya ahụ mụtara ụmụ ọzọ, because ọ bụ na surname gị bụrụ like Okafọ for example, imasị m nọọsụ ọsọ mpam bụ Okafọ before mpaga ahụ azabụ Okafọ ọ mụtago ụmụ mụtara ụmụ da mụta your generation, because na gịnị me enwe 4th, 3rd and 5th generation behind you before you. We are heading somewhere, bikono. We are again heading somewhere, because why actually my investigation and Meloya Nisi Evangelist Ebuka Obi need to see this video. Mokwana says this is like I say from my agenda, from my first topic na wanya nwagi nwoke nutala ajo nwa, because a woman cannot enter video point back na you. Obugodo no nwere ihe dị woman na afọ na nlo, ma ọ bụrụkwa na obe eziokwu no na afọ ihe na nlo. Let her be spiritually intelligent and physically wise. Malana na-eji iru mmadụ in order to bring confusion in a family. Na-eji iru mmadụ abezi mmadụ ozi na nlo, and ejili iru onye hate onye na like robezi ego ozi. You wake up and see that person as your enemy. Take it or leave it. And when they do like that, because why we are heading somewhere. Evangelist Ebuka Obi say no, an insider. An insider is not only this woman. This woman is just being used as an scapegoat, because that insider want to walk out freely without being identified. Makana po ya afa also no etisi ezinono obuso nwanya bụ onye bi na your lineage. Let us be smart in doing things now. Why are we always exaggerating things? Okwu anu apụtawana na ndị na kwesịrị ikwu okwu ma ndị ala ndị ekwu ke pụta na eti ọnụ na ihe need is just simple intelligence ke we lụọ ọrụ. Now biko Bobble no kabaru share this video, because now things are going somewhere now, because now I really want to ask something now, because on we now in this video now one agwara anyị mgbe ihe me ya n'okwu bido emebi ya n'okwu. Obono 2021 can be a video emewegi, or before 2021, which means you suffered a lot. Man obono ihe anụ me after the prayer of Evangelist Ebuka Obi me. After the prayers, because I can see some gullible people now commenting, I see no back to send no. We need to ask questions. They're very, very intelligent in doing things. Maybe I love Evangelist Ebuka Obi, and I don't want to bring something that will bring disgrace to the body of Christ or shame to the name of Zion Ministry. I will never be part of it. But we need to know something. Open at this thing, this woman now. No, the woman is suffering from this thing. Then how are you people now accusing her of something she know nothing about? Take it or leave it. Nwa mama ụmụazị gị na-eje toyele n'ụkwụ ebe ha na-eje igwu abụ mma ha ababeghị dị ebe ụmụ gị zonyegoro ụkwụ, and nke ọzọ anyị si n'obodo Igbo na-agba gị wụọ na-eme gị something na danga. He should stop it.
maka etele ugbo etele ose mama daa n'ozu na he must definitely bury the mom mochọrọ ya. Nke abụọ kwa eji ego linye na ọ bụrụ diokpara gbu nwoke, you must carry your cross. Social media people will not come here and bury your mom for you, and it will be a very shameful thing na mama gị muchiri anya carrying the burden in her heart. Go there, malihi yeme na natano. No one other. Now I believe now the right authorities will bring this thing to the table. Now why I don't know, Evangelist Ebuka Obi, I don't know, on the family I don't know, pay her no. Keku once and for all. Evangelist Obi will not tell the children now, pick on Oboro one no. An insider is still an insider. An insider is still an insider. All the whole family members among ones. All the whole one name punu nina among ones. All the whole onye mutalum punu nina his or onye among ones. They are still getting an insider. Because I believe in this message go viral, and I believe in people will listen and also share this video. Kodeno bozo. Bye.